na Kristi dị nwelum eze amụrụ ọhụrụ onye nzapụta ụwa niile abịala. Imanụ na Kristi dị nwelum eze amụrụ ọhụrụ. Ha kwanza Chero, olha como. Ni oki biri kwa ngado. Ya o chifimu. Even what by? O chifimu. Wo yo kwa lakpa ndenne. Hey, yasungu be ha nwanza ha wote. Nwanza. Ele si lo wo. Unu logulelo. Ewu. No. Chief. Ki jikwa n'otu a. Oh! Mama hibu naka. Muna me gada wata. Elekenti oba kwuru ka kwuchagbo. Yeah, so men of the earth have learned how to fly. Hade ebe n'osisi. Na nnụnụ nọ n'ime ọhịa amụtala ka esi efe afere ntafimo. Hade wee ebe ha n'osisi ha nwakwanụ dinta gbagbuo. Ya na onwe ya amụtakwala ka esi agba na mix he mix. Ọ ya with the thing. Ebe ọwụwa mmanụ nwa nwoke nwa ụmụ nwaanyị nwerie. Nwaanyị anwụ ụmụ nwaanyị nwerie. Ụmụ nwoke kwa n'ụbọ anyị wụrụ nwa mkpokoro n'elu. Enwere nwunye mma m nwụrụ na-achịrị ụmụaka. Ịmanụ nwoke eze eji nwaanyị ọfa achara na eze eji gburu ọsọ blọsọ. Eze eji Chief Julius Alamezi Obiagwụ. Aha nwa ya nwoke wụ Favor Anya Ehechukwu Alamezie. Ọkwa na-ese ekum. Amụkwa Anya Eheke ya kwanụ wagwụ. Anya Ehechukwu esi osikwere n'esisi esie ya n'ọgọ ya hụ o meziri ibe 1 ọfachịrị ụmụaka. Ihe ọma eji ama atata 1 ọfachịrị ebe 10 the same ụmụaka ma nwoke ọma nwa ya nwoke ma enwegide Favor wa otu ka ọ na-efevọ ndị mmadụ a sịgoro na ala achịrị ụmụaka o nyere mmanụ 76 skola skola ote ajụọ ha sị ha garama skola ihe a na-enye ndị mmadụ enye ha skola asa ọsọ onye ọgụma skuul akwụrụ ụgwọ ka ya ga-akwụ scholarship. Mgbe m nọrọ skola wasa skola nwunye m nwaanyị berele ha gonye ndị mmadụ ka enye wọdọgụ ka iziri ike na ewudo ezigbo mmadụ ama m so ship nọ na kie ka ya bụ skola nkịtị ọ na-eli nna ya taa 29 Christmas December taa wekipa ya echi ụtati uwe isi a ga-ekpụpụ ala ọchọte dọgakwa n'ozu nna ya si ya mgbe ajala ala aja nta na ala nta ọ bụ ebe m gaji ihe ugba maka mma m ejide a adị ma mma m nwa ada ebue ebe ọ nwoke nwa ụmụ nwaanyị nwerie ihu ga-ebukọrọ ụmụ ada ihe ụmụ nwoke anyị nọ na kanopi m ga ngụ woda dị ka Chief Imo ha nye m kai nkịtị mmụọ ọhịa m jiri sị mba ebe mma m na-agajide m shigharịa n'ime ọja ka m chịrịla akwa ya bụlaga gbanwee onwe m ga ngụ gba m na ọgụ ụmụada na-ebe m na-ebe ha kaba akwa m kaba akwa ụmụada ọrakpa n'ahụ Julius Alamezio enwụrụ anyị ehenye anyị mgbe o sibiga anyị anyị o teknisi bịa ada agịrị ya skuul nga ngụ ote m kaba mmechi n'ebe ama na ụda kabara akwa tụrụ gburugburu n'ala ma ha bupụtara mmụnye m ote maka chukwu m daga n'ala ilibe nga ha elie m lie nna ha gwara na agba onye m ga-ejigara ala ụmụaka ebe amụ nne m na ụmụaka wa ebe amụ nne m ụmụaka nga amụ nne m amụ nwa nne m ụwa ụmụaka ọ ihe m ji agaji ụwa m ga m nọchi anya nne m kula ka m anọdụ m na waterproof ma ọ dọga akpa ka eji m were kula nwedị ihe ga-akwa m taa bububu nwa ya nwoke sọ ga-egbu ọsọ na ma a ga-egbu mgbe o rucha 29 kọtawasị m kọlaga asa na ma ụdịkwa ụmụ ruru nga ọnụ ha ruru na ma ụdị na ma ụlọ egburu nga ọnụ ha ọwa ọkwa ihe a ga-egbu na ma elie ha ote Favor kwadoro akwado onye bidoro ka mgbe mekwa nwoke ma nwụrụ isi ọ nwụrụ anọ m n'ime afọ ụmụaka n'ọnwụ ya pentọ ma chi nara ha fenti 2 awa ekilibedị m anyị negide mmiri negide ndị polisi bịa bere ma m kilie ebe m gacha so ya ụdịtin onye ụmụazị ike gị na ha akwụkwọ na-aga hụ gị dị mkpa ha ka gị Okay, agwabe m gị onye ihe nwunye m my first lady nke m lụrụ. Okay, ibiri. Isi onye nwunye gị Ọ dị m ihe. Zụtụrụ na meshi ọ na-elote ị ga-esi ala ndụ gị n'iyi a na-ekwu na iyiri ya akpọrọ ọgwụ nwa ọkwa nwanza gị ga ha ga tụtụrụ mkpa anwụrụ ka oge ya ka aga hụ ji wara na-agbago inwekwere prestige inwekwere thinking faculty inwekwere future elote ị ga-esi alacha na ụmụ agbọghọbịa aja ngide ya a na-ekwuso ndọgọ ewu nwa biri filines
ị ga-aga tụọ onye gbara agba atụgwa ọbara ọ na-atụgwa na ama Chineke ọ ga-enye wadogo ndị welitere isi ị ga-aha ga hụrụ mkpa anwụrụ kpọgachịrị nwa nza wepụ aka ngwa ọsọ gwa m onye ọwụ onye rere ihe ewurele ihe ya gwa gị eziokwu na ihe nwaanyị ma eji m ji ego m lụọ chere isi onye nwunye gị ihe nwunye m ịlụrụ ya sọ mụọ na gị nwa ka ọ wee ịlụrụ ya sọ osimiri ego na-anọrị asị m ya mụọ na m ihe m lụọ ya fọ onye ụmụ nwa nụnụ ele arụ ụmụ gị ga-aṅụ fom na ọ dọgara n'obi ka ewurele fom dojuo ya n'obi oke ibiriri ka m ka ị na-akparị mkparị onye we oke ibiri biko iwe oke oke ibiri na onye mere gị oke ibiri nga ya ha nwa nza papa ji alaiki m nke a apịa ịma ị ga-anatasa ya na mkparị ọhịa nọ n'ụwa wee na anyway sir ka anyị just hapụ nke a na sadia dị adreesị ọya ka gwa gị ele dị adreesị ebe a ga-emede mmemme na ọ na-ewu m ewu ka m Adreesị? ga-agalala adreesị ebe a ga-emedebere ya ọ bụ mkpụrụ nkwụ ka anyị ga-eji chirejala unu zawala papa Joseph azawa nna achọ otu m ga-esi ete mbibi bila ya gị nwere onwe gị ọ mụọna na gị nwa amụọna ebe achịgbagbuola ọnụ nne gị ọ nọkwa esi ịtara aka ha dịrị gị ka ọ na-anụ gị ụkwụ gị achịgbagbuola nne gị ri mma ote weta ote were ọda na-eji esa anwụrụ ote eso ya ote esopịa ya ote anya ọmakwa anya rara ara ele ote parent gị mụrụ gị na a na-ekwu na ọ mụrụ gị m jisa gị oyi ya ga-ahụ gabịa ga gwụrụ ọsị gwụọ ga gị anyway never the ways achịrị ụmụaka die I go n'ihe favor anya ehe chukwu kpụrụkpọtụ ga-agba n'ihu ezi ụdụkwụ na bịa ngwụbụrụ le m anya ka chief lepụkwara na m anya bobobo m ga-ebu ngwa aka ịnụkwa ngwa gabanụ ka anyị ga weta ihe a ga-eji abịa ozugbo ka anyị si ejewe so onye ka mụ na ọ nọkwụrụ akwa ga-ekwedola nkata na egwu shinikon ma m shike m ntakwa na ogweri echi tọgbọnụ ka tọgbọnụ fem n'azụ ebe ndị mmadụ na-eme mistake na ndụ a na-ekwu na nwatakịrị enwedo nga ọha ya ga-aha gachiri mkpa anwụrụ nyefee ya aka ke monkey west ọkwa achịrị ụmụaka there I go